biko maka ndị na-ege anyị ntị kịta anyị agụsigo nke agụ n'ọnụ bekee a ga-ekwuzi ihe ndị Igbo gbakọtara wee kwue na webinar nke emelụ nke izizi na nke ịbụọ ihe gbasara ọha na eze nke taa na nke ọ ga-esi wee dị echi. Ụmụnna anyị niile ma ndị nọ na ebe dị iche iche ma ndị nọ n'obodo oyibo ndị nọ n'ụzọ ije ma ndị nọ n'ụlọ gbakọtara ọnụ wee kwekọrịta wee sị na etu a ka ọ ga-esi wee dị. Biko Dr. Okey ga-agụziri anyị ya kịta n'Igbo. Ndị be anyị ekenekwa m unu ọzọ. Ihe m na-agụ mkpebi na nkwekọrịta nzukọ Igbo 2020 ọha na eze ụnyaa taa na echi. Na ngwụcha nzukọ ụbọchị abụọ enwere nke ndị na-akwadosi ihe gbasara Igbo ike ma ndị nọ n'ala Igbo ma ndị nọ n'ofesi a na-akpọ diaspora nke enwere na ụbọchị 20 ọnwa Septemba nakwa ụbọchị 4 n'ọnwa Ọktoba n'afọ a. Ndị Igbo nyochara ihe dum na-eme n'obodo anyị ma wekọta ọnụ kpebie kwekọrịta ma na-ekwupụta ihe m na-aga ịgụpụta ugbu a. Nke mbụ, na ọgbakọ nke a enwere nyere ndị Igbo ohere ịtụle uche gbasara ihe ndị metụtara ọdịmma ha ma tụpụtakwa atụmatụ etu ha nwere ike isi mee nke ọma ma mekwa ka enwemike ha dịka otu agbụrụ ma ethnic group pụta ihe n'ebe ọbụla ha nọ. Nzukọ wee kwukwa na ndị isi ọha na eze ndị na-achị ugbu a, otu ndị ọzọ dọnyere ọha na eze ukwu nakwa otu ndị Igbo dị iche iche nọ ebe dị iche iche ụchasị ndị ekwesịrị ịja mma nye ha ezigbo ekele maka agbammbọ nakwa obi ọcha na obi dike ha ji wee pụta ya bụ nzukọ, tụpụta atụmatụ bụ ihe ha kwuru ka ọ dịrị Igbo mma. Nzukọ kwukwa na a ga-eji akọ na uche gbaa ezigbo mbọ ịkwalite ịdị otu ndị Igbo ma kewapụtakwa mmekọrịta bara uru site n'iwebata ụmụ nwanyị na ndị ntorobịa n'ihe gbasara ọha na eze. Ka nhatanha ụmụ nwanyị na nwoke hapụ iwu nsogbu, nọ n'ime kwekọrịtakwa na mmasị ndị ntorobịa n'ebe ọha na eze nọ ga-agbalite elu ma ọ na ndị ntorobịa hụ na ọha na eze na-akpọbata ha n'ihe a na-eme. Na a ga-atụpụtakwa atụmatụ etu ọha na eze ga-esi ọrụ n'ihu, depụta ọrụ chere ọha na eze n'ihu otu otu ma gbalitekwa gbochie nsogbu dị aṅa nwere ike ibilite ma ọha na eze na-arụ ọrụ dịrị ya. Nzukọ kwukwa na esemokwu dị n'ala Naịjirịa taa gbadoro ụkwụ n'okike nkegbu federation anyị nọ na ya, akpamoke mmegbu eji achị obodo, ndọrọ ndọrọ ọchịchị aghụghọ eji achị obodo na nke security onye ọbụla na-aṅụzi ka garị ebe ọbụla nọ n'ala Igbo. Nzukọ kwukwa na ọdịnihu ndị Igbo ga-enwe nkwado ga-agbadorịrị ụkwụ n'ụzọ ihe atọ. Ihe nke mbụ bụrụ gịnị? Nghọta doro anya gbasara ihe meburu ndị Igbo na mbụ. Nke abụọ, nghọta doro anya na-egosi ihe nkụzi na ihe a ga-amụta na ihe na-eme ndị Igbo kịta. Nke atọ bụrụ gịnị? Usoro ọrụ echepụtara ọfụma maka ọdịnihu ndị Igbo ka ọha na eze were ya na-arụ ọrụ na-aga ka ọ dịrị ndị Igbo mma. Nzukọ kwukwa na usoro ga-agbasa na usoro a ga-agbaso maka ọzụzụ
na otito ndị ntorobịa kwesịrị inwe ụzọ ndu na nhazi nke ndị ọcha na-akpọ mentoring, nke ndị be anyị na-akpọ ịgba bọị. Mana ihe nzukọ na-ekwu na akara nke 7 awụ na ụmụaka na-achọ ka ha bịa n'ọha na eze ghọọ mmadụ echi, na ndị okenye ga na-edu ha, na-ezi ha, na-ahazi ha. Site n'ime ha na-aghọtakwana ndị na-ege ntị, a ga-awụ echi edunye ha ozi, ha aga ozi. Nzukọ na-ekwukwa n'owuwu ọha na eze dum, ma nke nọ na steeti ma nke local gọọmenti na wọd kwa, tinyekwa otu obodo nke a na-akpọta union n'ọnụ oyibo, kwesịrị ka ha nwee nke ha na-eme a na-ahụ anya, dị mkpa, dịkwa ire. Na ọ dịghị mma na a ga-asị na ọha na eze nwechara owuwu na ebe ọwụna onwe nke a na-anụ ha na-eme. Nzukọ kwukwa ka a hazie usoro a ga-esi na-ewepụta ego were kwado ọha na eze n'ọrụ ya. Na ọ dịghị mma na a ga-ezi dimkpa ozi n'aha ọha na eze, ọ na-aga ozi n'aha ọha na eze, ọ bụrụ na akpa aka ihe o ji aga ozi si apụta, na ihe a na-emebi, ọ na-emebi ọrụ, ọ na-eme ihe kwesịrị imeta, agaghị emeta ya ọfụma. So nzukọ na-ekwu na Igbo kwesịrị itinye uche, tụọ alo, kpaa nkata, ka e wepụta ihe ga-eme ọha na eze ka ọ na-arụ ọrụ ọ kwesịrị ịrụ, na-ayọghị onye ọbụla biko. Nzukọ kwukwa na ekwesịrị itinye uche n'ihe gbasara ala Igbo Sustainability Fund, hazie ya nke ọma, wepụta usoro a ga-eji mee ka ọ dị ire, ma hụkwa na ya bụ atụmatụ bụ ihe nwere ike ịmalite ahụ ya ka ọ na-aga ije n'oge na-adịghị anya. Nzukọ kwukwa na ọrụ dịịrị ọha na eze dịka otu omenala na mmekọrịta mmadụ na ndị Igbo, ndị bekee na-akpọ socio-cultural organization, tinyekwara ndocha ahụ nke ndọrọndọrọ ọchịchị, that is its role as also onwe ndị na-atụ anya ka ọha na eze mee ihe gbasara ndọrọndọrọ ọchịchị. Na ihe ndị ahụ ihe dị mkpa na-eji akọ na uche na nkwekọrịta, that is consultation, onye ọbụla were hazie ya nke ọma, ka ọ hapụ iwe ọha na eze kwuche otu onye esi n'okpuru tebụl gbapụtakwuo nke ya. Ọ dịghị mma. Nke a bụ ihe nzukọ kwuru. Nzukọ na-ekwukwa na ndị Igbo kwesịrị ịgbaso ma kwalite ihe ọbụla n'ụwa na-ebuli aha ndị Igbo elu, gosi na ha wụ ndị azụmahịa, ndị na-agba mbọ, ndị akọ na uche ha zuru ezu, ndị ụjọ na-atụ, nakwa na ha wụ ndị ga-awa ebe ọbụla ha nọ, obodo ahụ ha ga na-akwalite. Nzukọ kwukwa na ọha na eze kwesịrị ị na-aga n'ihu na-acha gọọmenti etiti ọkụ dị egwu, na-agwa gọọmenti ka ha jiri ọsọ ọsọ leba anya na mmekpa ahụ juru ebe dum, n'ihe aghụghọ juru ebe dum, n'ihe nkụda obi na-eme ndị mmadụ uche ha na-adịkwa n'ala nna ha wụ Naịjirịa, n'ịkpa oke mmegbu. Na nke a bụ ihe na-ebutecha mkpọkụ maka ilegharị anya na njikọ Naịjirịa, nke a na-asị na ndị na-achọ separation. Nzukọ wee kwukwa na ọgwụ ga-agwọta ọrịa niile nwere n'obodo Naịjirịa taa, tinyere oke akpọmoku maka nkewa, na ihe ga-agwọ ha dum wụ mkpakọrịta ụka, dialogue. Usoro federalism ga-awụ ọwụ onye ọzọ rụcha onye ọzọ eburu gbalaga, ịhazi ego Naịjirịa, ikekwana ya mee ego otu ọ ga-awụ ọwụ onye ọzọ richa mmanụ ada onye ọzọ n'ahụ, nakwa iwu obodo Naịjirịa ka a hazie ya ka onye ọbụla buru n'obi na-aso nwere obodo. Nzukọ wee na-ekwukwa na ndị Igbo ga na-aga n'ihu na-ekwupụta okwukwe ha nwere na nkwenye ha kwenyekwara n'isoro ndị agbụrụ ndị ọzọ nọ na Naịjirịa bụ ndị other ethnic groups jikọọ aka
mee ka obodo dị mma, wuzie obodo soro nwere obodo. Obodo enwere ikpe a na-ekpe ikpe kwụ ọtọ, obodo adị n'otu, ma nwekwa akụ na ụba a na-eke ruo onye ọbụla na ọ wee ihe ga-eme obodo adị ụtọ. Anyị na-akwado ihe ndị a niile m gụpụtara dịka mkpebi na nkwekọrịta niile ndị Igbo na nzukọ a na-ekwu maka ya. Anyị na-ebinyekwa aka na ya wụ ihe edepụtara a na-akpọ Communique n'akwụkwọ a dịka nkwupụta nke sitere na ya wụ nzukọ. Dịka de Emayokpara gị wuse, ajọ onye kwururu nke shasị ha ọwụ mekara. Igbo edepụtala keshi aha akara. Ọ dị ụka pụtara na ya kpọọ ha, ọ dị onye ga-egba ọsọ, dịka onye ga-esi ụjọ ha ọdịa. Ndị tinye aka n'okwu a ka m gosi aha ha wụ Dr. Umailazụ OON, Dr. Kalu Idikakalu OFR, Senator Chris Anyanwụ MFR, Dr. K. Ikechukwu MNI, Honorable Dr. Chris Asoluka, Maazị Tochukwu Ezeoke, Maazị Sam Ohuabunwa OFR, Engineer Sir Chris Okoye FNSCE, Ọkammụta Pat Ọdịnachi Utomi, ọkammụta wụ prọfesọ maka onye na-amaghị ya, Maazị Nnanna Anyimude, Ogwo Ferdinand Agụ, onye nnọchite ụmụnna Humphrey Ojiako, Maazị Andy Wabali, Nwada Ezinne Anyanwụ, Oriakụ Ifi Bozimo, Chief Emeka Diwe, Major General Obi Umahi, retired, Dr. Nwachukwu Anakwenze, Professor Anthony Ejiofor, Lolo Kate Ezeofor, Maazị Sidal Duru Uzu, Oriakụ Ndidi Obioha, Vice Admiral Dele Ezoba, retired, Senator Enyinnea Baribe, Right Honorable Chibudon Uche, onye nnọchite anya Joseph Keshi OON, His Royal Highness Igwe Ambassador LOC Agubozo OON, Chief Emmanuel Iwanyanwu MFR OFR CFR, Maazị Emeka Ugwoju, nzukọ ọgbakọ. Ndị be anyị, ọgwụkwa ka ọ dị m n'ọnụ n'ọrụ uru nyere m ịgụpụta ihe ndị Igbo kwuru na nzukọ a. Ndewonu. Ndewo nwanne anyị nwoke bụ Maazị Okechukwu Ikechukwu. Ịgụrụ ma gụkarịkwa ndị nta akụkọ ọ bụ ọrụ ha. Anyị na-asị gị jide ka iji. Ndị Igbo niile nọ n'ụwa niile gbaa gburugburu na-asị gị na imeka.